It was so, yeah. I don't get back. Hey! No, when no love will be up. Yeah, eh? Front to the wing where you know, but that way, me, I talk away, say, no one need to watch a woman in nobody. Eh? You have from for an oboe. Aquia. Denche, ututu ọma. Biko okwa ihe na-eche biko. Biko owu ihe. Na ya biko. Mbe arapu ya ka okwuo ututu ọma Denche. Ọ bụrụ ihe na-eche. Kedu ibe mma? Ịmọ mbiri obi na-eche. Obere aka akpa ewego oye n'ọnwụ na njin. We baa gị isi gbadie brain. Ịmazi edi iche na ụtụ na ihe. Apụ maka. Aruga. Inwa nwa tụọ ya. Inwa tụọ kita egbu ngiri. Come on, oh yeah, back. Tiana zeba adugo. Oche. Tiana zeba. Nte. Afugo yen koso kita. Ewe mregi. Kini yen mregi. Iga egbu akwa na egbu. Onugo onye komita. Inyopute si ifi ebe mmadụ nọ. Lekene chuka mkpu n'ọnụ kita. Kibi akụchapụ m. Mana ifere afọ. Kopo. Ifere koba adọgọ n'anya. Mgbe nne na nna gị ụmụ ọgọ a na-amanye enu ndị na-eje ịkpa hapụ ịkpa ndị na-eje ụka hapụ ụka adị na-etego na amụ nwa ka m gwa gị ifere koba adọgọ n'anya. Ọ bụrụ na aka m ogori ka m mụ a na-ekwu na ifere adọgọ n'anya young boy young pọpọ young dress ifere mere ndị 95 a na-esogharị gị nwe gị Chineke anya ji ọkwa anya kụtụkpọ ka m gwara gị onye fụga atụ ị na-aṅụ aṅụrụma ọ bụrụ enwe aṅụrụma ị na-aṅụ obi ọjọọ kiri wickedness. Mane, like and gwaga. Ọkwa iru n'obodo a n'Umumba emegide ihe na ada aduga ọlachigata amụ na-asọ tere ma potere ma mmere ya. Aga m akụkọta gị ihe n'obodo a akụpụ gị na nchekwunye gị n'oche. Ị ma na mma emeka na-emebisi ife. Ka m gwa gị ife ọbụla na-eme n'ụwa ọrụ ga-ekwe. Ọdọ mmụọ bụ nche. Mmụọ bụ nche na-eche obodo. M ga-ekwu ya. Emeka na-emebi obodo. A ga-akwa akụ, ka anyị kwuo. Mba, debe m. Mba, debe aka. Hey! Debe aka. Hey! Mba, debe aka. Mba! Nyara, ka mgbe gị n'ọmụwa ọkịrị na azịza. Ntie mkpu bụrụ na bụ ndị mmadụ ala ndị ya. Mbujikwu m gị aka. Mazi mmadụ ji aka nkịtị etinyere onye ji mma ịchọ ka mbe gị fọdụ. Ọkpọzi zọpụrụ ego ọmachụarị. Ọkpọzi zọpụrụ kịta ọmachụarị ba. Ụra na-eche meche. O tegori. Ọta. Ana m eche gị vidio. Gee ntị ka gwa. Oche, nche. Ịṅụrụ iyi n'obodo ahụ Umumba na-ema nkwe mụwa wee Emeka na-emebi obodo. Ṅụrụ mmiri tọgbọ iko. Aga m agwa gị ihe eji ntị oke eme tata. Aga m agwa gị na Kalaba bụ nnukwu obodo. Ọ bụrụ na Kalaba bụ nnukwu obodo. Kama na ele dị n'Ikwere mana Ikwere na Igbo. Lapụ ya fe ngwa ọ bụrụ eziokwu. Ihe gwara m ọ bụrụ Peter ọdụmma. Ọ na-ekwu okwu. Onye nzuzu. Come on.
Wo your pen, wo. Baby, yo, I got my baby got Kakuta. You are very, very stupid. Nonsense. Achọrọ ikwu nche nwude Emeka na-akwa iko. Emeka na-akwa iko. Nche nwude a ncheje Emeka je kpọ ndị mmadụ ka abịa kugboro m nche. Nwata nwaanyị sikwa nnọdụ ekwuchazi. Ọ ihe na-ewezi Emeka jije kpọ ndị mmadụ ka abịa kugbuo ya. Amaka, ị chọrọ ime gịnị? Ị chọrọ ịga chọrọ ndị mmadụ ka abịa nyere aka n'ihi nche. Chi mebiri gị? Amaka, gịnị ka ị hụrụ n'ahụ nche? Gịnị ka ị hụrụ n'ahụ ya? Onye ahụ na-achọghị ibere onwe ya hụrụ. Agwala gị bie nzukọ ụmụ abụọ bụ ibe gị nọ n'obodo a gị sị mba. Gị sị mba na ịchọghị ịhụ na ha nche ekwa. Ife mara onye na-eme gị. Onye na-eme gị ome m si gị nye m ndụmọdụ. Ime a na-akpọ love. Ime a na-akpọ ịhụnanya. Onye kpụrụ isi ọhụla gị anya mbụ. Ị na-ekwu maka ịhụnanya ebe a. Ịhụnanya? Ịhụrụ mmadụ n'anya hụrụ nche. So mmadụ niile nọ n'obodo eche ịhụnanya na ahụ nche ka ịhụrụ na ị ga-ahụnanya. Nche na-enweghị ihe eji ata ịga nche ata ịga. Gị si na nche ka ịchọrọ ịhụnanya. Ihe na-eme gị kama ị ga-enyere m aka ka m ga-akpọ ndị mmadụ. Nyere m aka biko ka hapụ maka ogidi ka ije chọọ mmadụ. Hapụ maka agwọrọ m nche. Hapụ maka ogidi. Ga-enyere m aka ka ị ga-agwa ndị mmadụ ga-achụ. Hapụrụ m aka chọọ m iso gị. Ga na-emekwanụ gị. Ọ kwụsị na iwe ezigbo enyi m nwaanyị. Alaikwa m ihe anyị na-eme o. Ya hụrụ nke nche hafụ maka. Enwebe m so ga-aga. Achọrọ ka ha kụgbuo ya nga hafụ maka. Amaka hafụ maka. Adịkwanụ ma ihe na-emadị mma o. Ka na-eme gị. Biko. Amaka bebi yo. Biko unu bịa ndị be anyị o. Ishe mebere gị o. Amaka ishe mebichara gị tijara o. Ishe mebichara gị. Ọ gịrị sef. Lee mgbeke mma na-ejiri mma gị si na nche ka ị chọrọ ịnwụ. Ị chọrọ ịnwụ na ahụ nche. Enwebe ihe ịhụrụ. Ebụrụ ọnụ gbukwa gị nga ahụ. Ma gị ma nche. Ebụrụ ọnụ gbuchakwa ọnụ nga ahụ. Iwu na-afọ anụ like this. Ishe adịkwa gị mma. Baby.
na-eme mkpugo gbutuo ife a biko ka ịbanye ọrụ ife abụọ ọrụ ikere onwe gị ibe gị nọkọ na-arahụ ụra ị nọrọ ebe a na-eme amara m ha awụ one ka ọ ga-ewe gị iji wee dọsa ife niile onye a ji na ngada mana ife ọ bụla ife iwe aka gị bụrụ ka o nwee ike iti gị ka eke mere na pụtakwu ebe a pụta ọ bụrụ ọgọdọ gị nye m ejidego m akwụkwọ nke nye m ọgọdọ ịchọ ka ntibe mkpu ọ ntie mkpu Nche biko agwakwala onye ọbụla ihe ifuru mbe biko eji me ha chukwu bi n'eluigwe arịọ gị ka biko ka oke eji m chukwu arịọ gị ka chekwe ịma nke ya bụ ikwu okịta ọkụ erebe gị wee nọkata iwedata chukwu ebe a maka inwe anwa sị na iji chukwu ife na-ekwuzi nọọ chukwu gbadoro gị tọọchị ma ọ bụ na-agwaghị ihe ị ga-eme anwụkwana ma maka ọkụ ire gị ma ọ bụ na-ekwesịghị ị na-akpọ na-enye m obi aṅụrị ibute a na-ekwu ọsị mma agwara onye ọbụla ịgwara onye ọbụla nke abụrụ obere okwu na mma apụ ọkịta gwa ụwa niile Nche biko nye ife ọbụla ịchọ biko ife ọbụla m chọọ mba ife ọbụla m chọọ ihe nye m nke inyefere onye a mba m chọrọ inye m ife ọbụla abụrụ m homo onye na-ebe anụ nwa abụrụ homo mgbe ị chọrọ inye m ife ọbụla ngwe nye m ndogo na-enye ya anya fera dị eme gị otu a niile ha ịdị mana ịdị oversize ijirogo nwunye gị dagide nwunye gị rie alignment iwe jee na nwunye onye ọzọ ọ bụrụ m ụbụdị onye ewepụ m isi gị furu isi gị ada m enekwu nke gị nwoke akịta idebe n'ụlọ dịka ife na-ahịa kwashi ọkọ onye ọwọ ndụ odeme nwụzi ife kwesịrị ime ebi ebe na efe na-eme na ife na-esu gị ịbabọ n'ime njin ife niile na hiti a na-atasị gị n'ahụ emegoziere gị ofu na ịbanye ọkụ ka ị ya agba maka na ịdị oji biko zen nene m anya n'obu ebere m mezenu gị ka ụka mba nke a dị mma obi a kịta bụ center of attraction mụ na ịga ya n'obi mepee ya mepee jiwa ya ka m fụ ya maka ife a ka ọ na-abụ ife nna afọ ebe a bụ akwa mana ana m afọ ife zara aza na ya ọ ife a ka ọ na nwoke a were anya chịkwasa na ya ọ na-agba ya isi popcorn o jiri isi na-agbọrị nsogbu adịrọ ka m si ebe a pụọ kịta ụmụnna ya nụ ya kwefuru ụmụnna fa ya nụ ya Nche biko zen ka ụka mba ka awụka mana ana m agwa gị ka nke ị na-afụ ebe a bụ jip ife abụrụ ka ọdịnarị ka ife abụ jip ị na-asị nke awụka ị na-agwa nke ọ bụrụ ọsọ ka efutreli na-akpọ ya ka mba ka abụrụkwa ka Nche ka ụka Nche biko ifugo n'ihe ko ọ maka anụmanụ bịa ka anyị metọpụsị gịnị bụ ihe ọmị na-emetọfụ gịnị bụ ihe ọmị na-emekwa ịdị ka afọ ihe na-aka m ifu mana ihe niile emebi iseme nla be m gịnị mebe ka gwa ji m na m bịara be na jesusu wut gị ala mbe bụ Imani ị na-awụ onwe gị n'ala. Ka ị na-awụ ụmụ nwaanyị obodo anyị n'ala. Ka ị na-akpọrọ m ahụ. Ịchụchọ nnọọ n'obodo a niile wee wuru nche na-ete nkwụ ewu. Ị na-akọtu. Nwanne m biko nyere m aka gwara m maka na ike agwụla m ikwu ụka abụọ machara m ewere akpa simenti na-akwara gị uwe Chineke kpọkwa gị ọkụ na-abụghị ọkụsị gị mere ekene ekwekwala ka ihe ọjọọ mee n'ụwa amaka ebe ihe eme gị abụ eziokwu ka m na-agwa gị amaka onwe na-eme gị ke ụdịrị okwu dị ya akwa na ịbịa ka ịkparịa m ebe a sikwe n'ụlọ nna m pụọ ebe a kịta mma chịkwa gị ọsọ igbo onye ala ebe m na-aga a na-agwa gị eziokwu gị na-agbakacha anya mechie gị ọnụ ebe ahụ mmanụ ụmụ m ọma ama m n'ụtụpụ na-agụ ya okwu ama ara ekwukwa ekwugbuole m onwe m ụnụ biko gwawe ya lee na ada m mụrụ ụmụ m ya ọma mara mma isi a Chineke nyere ya amaghị ma mmiri ara ehi ka a were ya n'ime ọ naghị arụ ọrụ nwama bịa sị na onye ọ ga-eso onye nna amaghị ma ọ bụrụ nne na nna ya ahụ ọnụ n'ụwa na agaghị mmakwa ịhụnanya nke ị na-ekwu mechie ọnụ gị ọsịsọ na ọgwụgwụ okwu ebe a nke otu ọ dị enyere onwe gị nsogbu enwere m nwa m Ifeọma
ama na-ekwukọta tili Amaka anụghị ama na-adọ ya aka na ntị tinye ya hafọ onye ha na-akpọ nche ozu ahụ nwụrụ anwa na-akpọ nche ama na-adọ ya aka na ntị ntili ya anụ ihe ọ na-ekwe ma ọ kweghị ịnụ ihe n'ụlọ ekwu n'obe ya ụlọ kwụọ ya anya ọhịa m si ụlọ onye nsusu ma banye n'ime ya ọgwụ maka ha chọbịa ọmụ maka ha chọbịa okay. I'm working at all. Oh, in a basa. Piano no. That drum on madu. Ewu. They go do that. They want to say. Man, they want to ask baby yo. If you ever had to be to madu. Just the papa go. They go do that. Get it. I am going to ask baby yo. Onye ngwa asịrị baby yo. Iji ọtụma n'ọsha. Do arụ ana ka ịkọrọ m ka o si wee mee. Igwe. Ịgadị. Kwa n'abalị gara aga nọ na-asa ahụ. Wee bịa wee fụ ka ọkụ na-achagharị ebe ọbụla. Wee nye anya ọ bụrụ na nche na-enyo m ebe m na-asa ahụ. Mwepụta ọ bụrụ na ọ dere a na-emeka n'ebe ahụ. Ha wee chụọ ahụ. Onye ọka nsị ka bịa kọrọ gị Igwe. Igwe okwu ya dịka enyi okwu ya wụrụ ụkwara nta okwu ya wụrụ okporo ụzọ Amawbia Express anọ ahụrụ n'anya nke abụrụ asịkwasị ọkwa ka ihe Umumba na anụmọkụ n'obi maka obodo Umumba were dị na mma ka m nọ na-ezuzigharị na-akpagharị ntị ka m metụrụ odere ha mara ka obodo si kwuru apụtazie nna bụ odere atọ ọcha na-aga fịam ele ma na ọ bụrụ na ọ nche na-enyo mmadụ ebe ọ na-awụ alụ ntụtụ ọsọ ịma ka m si eme nje pụọ nche bụ ihe a ntị igwe ga-anụ igwe ga-abụ ya nje ka ji bịa ebe a imere ọfụma igwe mmadụ na-esi mmụọ ọkwa ị na-anụ ife nna anụ igwe eji m anya m na-abụ na ntị na-anụ na-afụ ị na-emezi n'obodo anyị a na-afụ ịmanya gị ọkwa ka ije chọba anya nwa a na-akpọ nche chọba ajọ nwa a na-akpọ nche ọ ga-enye gị nwaanyị a agadaga mba ji 5 ya na ofu agadaga ewu igwe ka ị kwuru ka o mere ọnya bụ nrọ a ga-adị ya igwe si mee ewu na-aba onye mmadụ ka ọ ga-akwụ igwe ebuchagokwa ofu egwu gbara agba ya na mba ji 5 yes Igwe. Nche ebe a ka ịnụ na-aza ihe ịmahụ na ekpere ikpe n'obi ikpe maka onyinye iji enyo nwunye amadi ebe ọ na-awụ ahụ nwunye amadi ị na-ajụ m nwa igwe na ndị ichie enyochawu ya fụta ikpe mara gị igwe wee kpebie na ị ga-akpụta ofu ewu na mba ji na-ese ogbugbu na mba ji na-ese ọwụ na iri pepe soup ewu na agụ ụmụ mgbe ebu ga-eje na-ejebe afịa aya dapụtara ewu onye ngwara na-ekwu eri na-agwụ anyị n'ọhịa m ụzọ na-eche anya nwunye m onye agbakwara n'ewu ewu adara gị bụkwa na ogwe gị bụọ agadaga egwu na-abụ mana ụmụ yọbara igwe maka mara isi ya bụ igwe ya mezie ya otu ji bụ asị ka iweta ndị otu kọdụ na ya bụ ndị tara ahụ mana a yọbara nya ebe ọ bụla emere ihe iri na ka iweta ndị adụkwụdo ọ bụrụgodị ise ị nụrụ ife o kwuru ị na-aṅụ mmanya ịṅụ nwa ịṅụchie ntị
na-eje nyagharị ụmụ nwunye mmadụ ebe ha na-awụ ahụ nwee ike larụ be gị zuru ike leta ndị be gị na-aṅụ emesịa nke a ofu gị n'anya gaa ya anyị mbaji na-ese nwa Jehova bụ onye na-azụ dị ka atụrụ nwa onye metụkwara ewu m aka o What do you mean? No, Amaka. Amaka machara mma from elu to low. Macha mma tijara. Amaka size nsogbu ya nwunche. Onye aṅụrụ ma ahụ so ebe ahụ ka ọ chọrọ ịdagbu. Nlekwanụ m le nsogbu o. Chineke. Nne. Akịka Amaka adịghị mma cha. Chere mbọ nke ka nke. Na nche gara be nwaanyị n'inyi ibe ọ na-ata. Zubashi. Ashi o. Okay. Come issue. Nche. Oh lo. Hey. So gịnị ka meziri ya? Ndị obodo na. Ndị obodo wee sị ya na ọ ga-eweta nnukwute ewu mara abụba. Na nnukwute ji ise ndị alaghachi ụta ma ndị nnukwu. Onye fitiri ya. Onye kwelu ụzọ ahụ na-akpọ nche. Onye fitiri ya. Omebe ife ọfụrụ. So, Miss Amaka, Miss Umada, ọnụkwala ihe ụzọ onye ya nwoke mere. Ọhụrụ m. Nzube. Enyi nwoke onwe ihe o mere. Ihe wee ebubo ka a na-ebia. Masị, lele ewu. Ebube ebe. Omebe ife ọfụrụ. Omebe ihe ọhụrụ. Onye fitiri ha na-awụ. Nzube eziokwu maka Chineke na-akere m. Ọkwa ịhụrụ agwụgwa Amaka. Agwụgwa Amaka na-ewe m iwe, ọ na-ewe m ezigbote iwe. Ihe tichara m ya. Lepụgoja sị na ọ nche ka ọ chọrọ ịnwụfuru. Ọtụma bụ Ifeọma a na-eme ekushọn hapụ that boy. Ọ ga-ahapụ ozu ahụ nwụrụ anwụ na-akpọ nche. Onye aṅụrụma, onye na-eshi ka ihe m na-amatụ. Ụdị mmemme nwa na-esuyere uzuzu nwụrụ anwụ. Si na ọ na-ahụ nche ka ọ chọrọ ịnwụ. Ọbụla ọnụ bụ chakwa ha na. Biko kpaa m isi biko. Mmadụ pụtara na mmadụ enweghị ike ịṅụ mmiri tọgbọ iko. Ememe ihe ọjọọ na mba onye obodo a. Onye ebere na-eme eme bụ onye si n'onye ọbụ onye na-achụ igwe. Before tupu ị na-awụ igwe, ihe enwe ọgụgụ isi, ịnọta ikikere n'aka Chineke, brenụ na amụmụ ihe zuru oke, igwe nwe ike wee na-etaghachi ndị na-achị. Ngwugharị ahụ asị na nna aṅụ. Aṅụ nkwụ, ụlọ na aṅụ nkwụ, aka m ịmụ ụzọ be nna m, aka m ịmụ ụzọ ebe nna m, oruru ahụ mụọ m ụzọ be ebe ahụ, nọrọ ebe a, asị na nwa aṅụ nkwụ. Ọ bụrụ ebe m na-agara onwe m, nwekwa onye kwụrụ m ụgwọ, anọkwa na-agara onwe m n'abalị wee fụ nwoke na nwaanyị ebe ha nọ na-eme ihe mpịtọsị aka. Enwe were ofu ọnụ ma wee kwupụta ya na ọ dịrọ mma kama igwe na ndị ya na ya nọ ndị kabinet ga-enebara anya mara nke bụ eziokwu ma bịa ga mụ ha abịa esi na nna akụghịrị akụghị onye kpọrọ onwe ya igwe ọsọ unu na-ebe ihe unu nọ n'ebe a na-ebegheri ụmụ ewu a na-ebe tata otu unu fụrụ nkịta enweghị m chansị iji je gotere unu nri ewu o ka m na ndị obodo megodo m ka anyị na-eme nọrọ n'ebe a na-ebe akwa ebe na akwa atọrọ ndị nke m wee wejere igwe amamihe egbugo ha egbugo ọzọ ma dị ndụ dị ala na-emegheri n'afọ ihe ga-eme na-enwe ndidi a na-eme fasịn bụ na ọnụ echi nwa efe je gotere unu nri ewu mba onye ka ọdọlụ ọpal ka ọ na-anyị nekwenụ ya a sị m na uchichieri afịa dị nọ n'igwe ekere nwe eze dịkwa ino ọ bụla eke ọ bụla oye ọ bụla afọ ọ bụla nkwọ kedụzi ka nkwọ esiri kwọtọ ife ọma nkwọ kwọtọrọ ife ọma ndị mbụ na ndị egede ndị akwa ọrụ anyị unu ka nna atọkọ unu na ga-ebunye m nwata n'ụra kpọ m mmiri mba nyenụnụ m ọrụ ọbala
ka m wee gwa ọnụ ọbala ose ka iwe na nsekena ọnya ka m na-ekwu a ga-awara bụ unu nye m ọdụ m n'aka nye adụ m n'aka ekpe unu wee na-ekwu na asị ka afọ ụzọ afọ ụzọ asị ka ghara ife n'ụzọ ma sa n'ụzọ chigwa m nke bụ nne na mbakwa a na-agwara na okwu asị ndị ọdụkwa ndị ọhama dịka ọdụ ndụ ka m na-ekwu ndụ bụ isi ọdụkwa ọhama dịka ma ebute chekwa n'egwu eje nyere n'ụlọ mba iwo igwe ọhamadike na Umumba abụghịkwa m ebe nye bụ mmiri si ebe a na opi ụgbọgịrị nnekwute iwo dị ọkpụrụkpụrụ n'obi obi gị gbalitiri mmadụ nwụọ iru ọbụla arụsị onye anwa abanye onye anwa edine mana nke bụ eziokwu bụ na ada ezonarị a na ozu ada agbadakwa anwụla aja onye kpatara na a na-aga na-agba awa na-agba uche na-agba awa na-atụ alụ ọ bụ na awa adaba alụ ntụrụ adaba ife nwere ike ibi arụ mana ọrụ anyị ka ọfọ wela ka ike na-edekwasị n'ọrụ ọfọ a sị ma azụ na-akpa na mmiri anyị obi aka ndị ya anyị ara efuru azụ na mmiri ọkụkọ na-akpali anyị obi aka mkpọkọ kwa ya macha mma ma ewu atarị ọdụrọ mma tinye ya daalụ m dije daalụ ezi ezula anwụlọ ọkụ elu gị igwe aka efe ịyọrọ ndị nna nna ya emegolo ya azaga oye mana ọ bụrụ maka kịta ọgwa na-aba nna abụọ na-abịa n'ọdịnihu ka ọ ya dị ya eme nne ekene nwe eze ndị mbụ ndị egede ndị nna anyị nna anyị ana m ekene unu diji daalụ unu ogene ọnne ejiri ogene edu onye ụjọ a sị na Chugo ketiri ugomanya nzu onwere ibe dị ka nzu na-enwu wio maka na ewu nwa ọcha na-ekwe ejide oke alụshi na-akwụ ụgba na-ekwe ejide akata eshiba akụkọ na-ekwe ejide akata ishi ebu na-ekwe ejide atakata agwọ na-ekwe ejide oje ya bụ nwaọcha ibubo nwaọcha irike n'Umumba
abego kwenum wacha abego m maka boshmu na na ba egbo shire ni ite mma ba kwaniji akwa ka ka egbo nya bu ngwa nyikere makporo nko akome voice mbebe ara ko ma renu ashina aga kala ka re lingulo no ka gbala gbadisi ka eji ekwe ọkwa ikwu ime odupụta m ọkpala azụ isi m na abalị na-atọ taa ana m ekwu maka ọhamadike ọkwa n'ihe anyị eme ka o wee gbanarị ndị otu ogeli ndị ji na ọrụ akwụ iwesị m bịa taa abịagoro m ọdụ ụzọ iwe na-abụ ọyọl na amamihe nụ ọyọl na amamihe ihe ọwụ onyinye fụrụ iche nke ọ eji wee na-abụ ọdịnihu mara ibe na-eme n'obodo abụ Umumba tupu o mee isi nata ka ọ adịghị eme wacha ekene m ihe ọdịnaba mba na-acha achọ ọjụ Umumba ebe na-ekweli ibu agwuo ebe na-ekweli ibu egwuo ọkanga m nwa ọcha no dije dalụ ọcha dije dalụ ha oje ya bụ agbakọ nwudu mene agbakọ nwudu menechi oje ya bụ agbakọ nwudu menechi egbo blọk osu anwụrụ ha Yame. Omeleme. Okome. Ejire mma egbo onye ụjọ. Otu ọgbajie. Ajebe. Okome. Ejire mma egbo onye ụjọ. Otu ọgbajie. Agaba. Deje daalụ. Biko kenekele na mo melife nwocha. DJ daalụ DJ olugo ọkọme ọnne ashim ihe ọkwụla ara eli elu na mmakọ ara maka ụkọm ihe ara eli ọba ma jara eburu eti ọkọme ishi mmebe ọyara ahụ ma ọrụ enu ọkwa mme nna nna aba mmemme na nne mmemme odite megide ara agwụ ike bike ara agwụ ote mmemme ihe abara kara afọ ahụ ọkọme kwa no mama kwa ani ya rele ba makana makro aja egbu edi iyo pula rele ene ha nwocha nje onyoko mita nje bogo onyoko mita onenyo ni venenyo na nzuzo ndi fojo ze kwanu ncha Umumba mwekolo onyoko mita nje onyoko mita Anya nje pokwa no touch yo Ndi fojo ne kwa no nche Ona dune nuku no na fu Ona la rola no na fu Digi ya no Ona dumo Hey Ena mo mo do Ah
Nche. Binie. Hai! Ka nwa ahụ na bed. Ke ụkwa ebe a bi lo ke no binite. Sigu binite binie. Hey, mbano. Tinye mmiri ka nwa ahụ na bed. Hey! Ngwa ka na ya bụ n'ilo ke no. Ka ezi olukwu kwa na ode. Na-emi isi gị niile. Ngwa. Ngwa ka anyị na. Jiwa. Umumba nwebere onye komita. Nje onye komita. Ogbo. Anya nje bụkwa n'ụtọchị ya. Ndị ife ọjọọ nekwa n'nche. Chineke obodo. Gaanụ ebe ebe m na-anya asị udo dịkwa. Udo dịkwa mana ya bụ udo. Oyi na ama ya bụ udo. Ngwa ka ekesi anyanwụ. Aya nọ na. Ngwa. Ezi femen. Enwere nlọ n'abalị. Alọchara ya bụ nlọ. Ya bụ nlọ bịa gbado ụkwụ ebe nọ. Otu o si bịa gbado ụkwụ n'ihe gbasara ga-alaiki ọmịa. Lelo n'isi m. Ka ezi femen na nla n'ụwa. Ka nsi fụ gị na ya bụ nlọ, ka nsi wee fụ gị na ihe mfụ na nlọ alaiki ọmịa sị ka m bịa gwa gị. Ọ bụrụ na iso na ndị na-eme ekpere imechapụ ọ bụ na iso na onye na-agbachapụ ịgbachapụ. Ịma gụnwa ka eji m n'aka na oge ka mfụ maka iru gị a mfụgodo iru gị a na China ama m mfụgwa ya Taiwan ama m mfụ gị n'abalị iru gị a ka m bịa fụ nnọọ fụ ka ị kwadoro na-apụta ịbịa kwado dịka onye na-eji ihe ị na-eje ndị mmadụ bịa dakpo gị ndị ndakpo ha dakpuru gị abụrụ na ha dakpo gị inye gị lift ma ọ bụ ikuru gị n'ahụ ka ma bịa dakpo gị merụọ gị ahụ. Mami wọta ata na azụ ndụ. Mami wọta ata na azụ ndụ. Ịma ma ọpọnta nke maka ọ ya dị ndụ wee gbuo ya egbuo. Okay. Ife mebụrụ anụ ife ekwu. Ịma na ife a bụ nlọ ka ịlọ. Were ọrụ nlọ mana ịmago icheta ihe a na-agwa anyị na onye lụọ nlọ enwe ụdị nlọ wee lụọ ọ dịrọ mma igbuchapụ ya. M ji agbado anya. Back to sender. Amaghịzi m sender onye anyị enye onye rọrọ alọ ka anyị enye ka onye sigero ịghọtago. Anụghị m ife ekwu. Abịa mfụ gị ma adị gbado anya. Nche ozugbo. Ma abịa ka m agbado anya ozugbo. Ma abịa ka nnaba ọ ma ịchọzi isi m nọrọ ka inye m nkwụ. Ịsụọrọ m ọjị nkwụ ka m. Nche na-eche obodo. Nche na-eche obodo. Ị ka agwa m na nkwụ ka ịkwa maka ewe bịa ebe m. Ọ bụla ka ịgwa m lelọ. Emenu okwu a ya nweziga ọ ya dị maka ọ ya abịazi ọ dịka nkwụ ka m bụ n'obi m nwa bụ onye nche bụzi nkwụ. Let me tell you, instead of me to call you Joseph the Dreamer, it is better I call you Nche the Dreamer. Emenu ka nnaba. Ka m bịa ka nnaba. Maka okwu anyị abịazi dịka onwe ego ka na-ekwu ma meweta ọta pọnta nke ile nwere onye ọ gbasara. After all, ọ na-adị ndụ wee kwuo ya. Ị na-ekwọtara asụ m. Esi na nkwụ ọwụ m si na ewụrọ m nkwụ ama m eje egbe.
Obi nwanne. Afa. Nwa enwe na-abịa. Bishop, ị na-asụ m ndị shọ anya m obi. Ike mekata ha na bebi. Okay. Stop there! Hey, come on, stop there! Stop there! Hey! Hey, Bishop! How come on you move? Huh? Baby. Ami hotel ye na azundo. Ebe kisi. Ya be kuna bi. Ada agwa be gi na mmadụ ada esi ụzọ agafe. Ohulukwa igwa m. Amụrụkwa m ya. Ọkịta azụ ma agwa gị ya na. Oh, okay. Imụrụ ya. I didn't hear of it. I didn't hear. So, mụ na-ekuzi tọkọ. Akwa ya. Hey. Stop down about. Ami hotel ye na azundo. Lie down. Meshanu gị there. Ana yo kilas. Ara na apụ gị. Ebe kida. Becha gị. Ara na apụ gị. Tu jo we na agafe to my teddy. Go down. Come on. Nse kam na chaso. Hey! Ya mi fi ma won. Hey! So ija tu jo kan bu fo gị. Eh? Gị no ni ma pa. Akwa mma. Huh? Gị keep na pa. Okay. Ego ndi obodo. Ozo obodo. Ego ai. Ego. No, it is community's money. Oh, money now. Be ma ba na apụ gị. Come on, be ma ba. Okay, be Idiot. be. Be ma ba na apụ gị. Community. Be ma ba. Na apụ gị. Huh? Be ma ba. Hey! Idiot. Yeah. Money ego mbute. Koye woya. Koye woya. Oyi nwoke. Ko weta ego nke ya. Ko weta ego nke ya. Ọkpala ka nna gị gote ọkpala. Ga n'ọkụ. Idiot. Idiot ejokwa gị. Yiri bọsas na-akpagharị. Animal. Because Idiot. Kala me shonu gị na-ekwu. Hey! Ichire echi gị. Come on, search onye ọfụma. Ah! Onye odi. Ami hotel ye na. Me shonu gị wa me tege. Ikwu okwu na mpịa dị ego isi. Una start ojiri ego. Aya. Wepụta aka ya ka mbefu ya aka. Aka gị. So, onye gị ji. Wepụta aka ya ka mbefu ya aka. Ebe ni aka chere. Ami hotel ye na azundo. Eh. Ya. Baba, ana ekwu ego. Aya bi n'ọtọ. Ọkpala ka nna gị egote ọkpala. Na, lekwa no money. Mo ezigbo amụ rọba. Amụsigi ike. Ọbụla mo ka amụ rọba, amụ bụ rọba. Ego mbute. Ihe a mere kịta. Ka na-akpọ Nigerian film. Oh mama. Onyonyo. Okay, abụ mela aga. Mana o show the go no. Iwu ko yori. Ọ na-arọ nna ya. Iwu yori. Ka ịpụ n'ebe a. Ebe a nwere ka ọ dị. Obodo na-alụ eme, Umumba na-alụ eme. Obodo na-alụ eme, chiewere vivie jie. Akwụ chakwalụ n'ọmụo, chie siri n'ite puome. Hey! Hey! Oh, my money, oh. My money has gone. Nche warned me about this. Nche gwakwam. Amaka. Why ma Emeka this now? Nda jikwa aka Emeka emesu ya. Nda chọkwa ibelikwa Emeka aka. Jikwa na aka Emeka wee mesu ya. Komita. Nche bụ onye komita. Onye nyo ni venenyo na nzuzo. Open up. Mepe akpa. Mepe ya. Ego mbute nwanne. Chai! Ego. Closer. Hey! Lekwe ego.
No, shut up. Yeah? Well, share the money. Can I get once? Oh, yeah, one. You don't go call. Emeka. Go joy gini. What go kai go ina si go joy. Ona joy obumina na ko. Emeka. Aga dog. Aye go go say. Go dey go kai go. Huh? Come, Emeka. Me woni ya meji ya we maybe. Ana na pugi mako ya. Kai no la kai go. No la idiot. Kai go na wa na wa. Emeka sit down first. No la kai go. Mma akokwa. No la one. Isi yakọ. Iga akọ gini. Agono mo na mo dara. No la kai go. Isi yakọ. One. Ihe akwa mo. We be go kai go. We be go kai go. One. Kiri ko na ko. Tebe go kai ya. Adakwa na. Idara. Ego akokwa. Oya makwa na enu nko. Ego akokwa lido ga aka. Kego. One kai ya tie ba. One. Mami watata na so. Na yokoye. Obonna. Amugokwa. Ezi wetu obi. Adaogu imefe bu ego. If me fe bu ego. Obo. Maka ọnwa anwa ọ bụrụ eziokwu ọnya nwa bụ na a na-agwa ntị ma ntị anụ egbupụta isi ya na ntị so maka ana m ekwu na Jehova bi n'igwe bụ onye na-azụ dị ka atụrụ ọ ya emezi ụmụ mmadụ na-emezi nka nwa atụrụ Nche ife si na anọ bụ understatement. Ife nu bụ eziokwu. Hey! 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 Ego m. Ndị ori atago m ntị. Nna ya ko ifuru si ka na-eme ka isi mgbaka. Agwa gị agwa dọọ gị aka na ntị dọọ gị na nke a na-agwa gị na Jehova bi n'igwe na-azụ ndị ka atụrụ gị na iwere okwu m na-eme okwu akaje enyelọkata ikwute okwu mmanya ji isikwa mmanya asịrọ ọ ka mma otu o si wee mee echi ngwa gị okwu ịkwanyere m ugwu dịka okenye dịka onye nke Chineke nna na-azụ dịka atụrụ bịa ọṅụ mmanya gịnị ka ị na-akọ dị chapụ ya ka okwu biko hapụ ya ka okwu mụnwa ka isi otu agwa ị ma na ọkịta ikwupụrụ okwu ka nna wee magharị n'ọgụ nwa na ebe anụnwa ka m gwa gị onye ebere ya na-emetere m nwanne gị ọ bụrụ ma gị ichiri ihere emechi maka ewezụga ya ama m ihe jikọzi lọv n'ubi akpụ a na-emezi lọv n'ubi akpụ ha na-aba maka nsapete peji gị na-atụgharị nwanne gị nwoke tere ife ya eme ọ ka mma mụnwa ịbụ onye ogwugwu ka m nche mba ka m gwa ya okwu kikosi mwa ka onye anya ka mma ka m wuru onye nkwụda m nwe iwu public toilet oke ọ na-apụta ọgbawi nke pụta ọ gafuo mmadụ awụrụ ihere na ọka mma m onye nkwụ ka m nwe iwu mmadụ kwa ka m enye okwu ka e ga-eweje ya ekwe ka m kwuo okwu Nche. Nwanne m Ọ n'ọnọdụ maka ịbịa n'ebe m na-akọ ọnụ. ọ bụkwa na ịkọ ọnụ ihe mwute ọ bịa wute m mmadụ iji mee ama akaje Nna Ekoye. nwayọ Ị na-afụkwa ife m na-afụ? anyị achịrị n'aka na-abọ onye n'ọnụ Mami watata azụ ndụ. ọ bụghị ya gbaghara eti gị ife fako gị ị na-ekwu okwu azụ ndụ egbukwere ya ewu ọ ya eri Ya ị na-achịzi m ọchị. Nche. Ya baka na ba. mmadụ esi na ngwọ You have overstayed your welcome. nini It is time for you to go. mụ na Ị ya abịa ka ị naba. Ị bịalụ n'ebe m n'ọnọdụ m na-akọ ọnụ. Si ebe m naba. Ọ na-asụkwa ka adaka. Lọvụ ubi akpụ ọjọọ njọ amaghịzi onye na-eme nwanne ya na onye na-eme onye ma nwoke na-eme ma nwanne ya nwaanyị Thanks for na-eme coming. lọvụ ubi akpụ a na-eme a na-aba ya na-agwa gị ya anụ Adugo. Adugo. Ilezi ya afọ na m ka na-eri uju n'ego mfuluni. Na emechaa bata m na ya akọrọ mefe bụla ugwu akpụ. Okwu anụ agbara ọkpụrụkpụ. Adugo. Ọ dị ka ịkwabago. Ị na-akwa? Adugo akwa bago kwanụ.
mmadụ adịghị kwesịrị mba mmeje ka m kwuo nke maka ihe a mee kịta ụdị ihe a mee kịta mekwuo esi n'aka ekwughị ekwu mere ọnụ mmeje ka njikwa na-ekwe ha obodo na-alụ eme Umumba na-alụ eme obodo na-alụ eme chiewere vivieje agwụ chakwalụ n'ọmụo chiesiri n'itepu ome udo nke na-emere ka m gbapụ bịa nweta gị ebe ị nọ mana maọzi na m na gị afọ ebe afọ kịta ekene dịrị Chukwu enwere nchọ ka njọ gị mmadụ nwere ike ịkwụ ọtọ na alụ nlọ bụ na gị ya ị na-agwa m na ịkwụ ọtọ ndị na-alụ nlọ kịta ịkwụ ọtọ ka ọganizi ihe m ji ekwu ya bụ na enwe ihe ka m nwere ntị ka m gaa ịta azụ ka m jewe ebe m ewe m fụọ ọbịa dị nka nlọ dịkwa nke ọnife mana ihe m fụrụ bụ ewu gị agwụgo atọgori ewu gị kịta na agwụgo ewu gị agwụgo na a na-ata ewu m nche bịakwa ọkwa enyo m nwaanyị ka evu ya sị na a na-ata ewu m Okoye maazị Okoye ama m ebe okwu nwaanyị si bata ebe ama m ihe na-achọ ikwu okwu nkwụ ka m na-ekwu na m nwụcha nkwụzie ihe a ntị n'ọnwa ọ na m ama ihe m na-ekwu m na-agwa gị na kịta mụ na gị nọ na-ekwu okwu a kịta a na-atọ ewu gị ụmụ ndị nọ na be gị na-atọ ewu gị ewu gị ka m na-agwa gị na ka m nọ na-ene anya n'anya kịta ka si efu nke a kịta ọ dị ọcha nwee ihe blak ebe niile dere ịtụgharịa ya na okpuru ya kịta ọ dị white ekego ya eriri ekeri ya eri n'okwu kee ya n'aka na ya ka ekeri etinye nekwa ebe etirie na enwerekwe nke nwa nwunye na nke nwa nwunye anaghị igba ọsọ ife na-eme na eke ya gbara ọsọ na babe gị jụọ gị ma mmadụ nwee ike ịkwụ ọtọ na-alọ nlọ ikwesịrị isi mba ma yes nekwa ewu gị nke ọzọ agbapụta onye komita igwe amadike ewo Umumba hey onye ka mmeli a onye na-eme m ihe a nekwe m n'ewu ka m si be ịgba na-abịa nche nwakwa mgbasi igwe na-eburugokwa ewu m ndị ochie ebe ma egbu ewu m ekwe m onye ka mme nke Mami wọtata azụ ndụ Mami wọtata na azụ ndụ Edison nchekwa gị fa nchekwa m ka m si be gị gbalụ m ọrụ ka m si be gị na-abịa tọsị mgbasiri ike Mami wọtata na azụ ndụ emenekwa ofu nchekwa kwa m si na ndị ori egwu akpa ego ma wee mechakwa bụrụ akpa ego m ị na-achọ ịgwa m na aka ncha dọrọ n'ihe a na-eme m Mami wọtata na azụ ndụ Nneka ịma ọnụ abụ okenye a sị na ụnụ ama nọ n'ụlọ ngwa nwụọ n'ọkụ ọgwụkwa ụta isi wee nọlụ na mmiri ofufu nta fụjọ ya anya mba okwu agaligo ife menụ bụ na igwe ya n'ife a anyị eme ka ntị igwe n'ife a ntị igwe ya n'ife a okwu dịkwa n'okwu ga anyị gaje Mami wọtata na azụ ndụ igwe isi na ogiri bụ nsogbu n'obodo anyị bụ Umumba na akụkọ niile a na-akọ maka nwoke a na-akpọ nche igwe mami wọtata na azụ ndụ mami wọtata na azụ ndụ ị mara nche bịara be m gwa m na ọfụ m na nlọ mgbe ndị osi bịakwutere m wee kpọọ ya nche the dreamer n'ụzụzụ ọtụtụ ka m bụrụ ego m ka m jee n'ụlọ ego debe ya ndị ụlọ wee fụ m n'ụzọ mabude m bụrụ ego m gbafuo mabude m afọ naanị mụ na aja na-agbasi ekere mgba mami wọta atakwa na azụ ndụ igwe ọkwa ofu ncha zutere m n'ụzọ ka m na-ana be m si m gbanakwa si m na a na-ene ka a na-ekwe ewu m ewu na-ekwe ka a na-ekede mgbanabakwa ọkwa aka mgbanagba n'olu ọ bụ na ewu ma nne ma ụmụ ya ekpokọ ọgwụkwụ ya igwe ya bụ na ọ bụ nche bụ ihe na-eme ihe a iji akịka igwe aralụ m ife gbasara nsogbu nche n'obodo Umumba n'anya gị n'aka nchọ ka ị chọọrọ m nche anụnwa chọọ ya ebe ọ bụla aghachi ya wee chọta nche
ịchọta ya bụ nche ewee pịa ya ụtarị a ka o wee kaa aka n'arụ maka ọ bụ na agbada nka egwu ọka nga ichida ka na-ayị ala ọ nara mụta ya bụ egwu anụọ m ife i kwuru ana m ekweghị nkwa na m ga-anwụta ya wụ nche mbe medika isi wee kwuo nsogbu ichida aka ya n'obodo mmesa gị lọvụ bịa kpadoro mma Adaugo ifuru ka nne nwa gị rasị lee ka nne nwa gị rasị ifuru ka nne nwa gị rasị Adaugo ị were apụ Emeka na-apị gị pịmpọ ị na-enwe aṅụrị mmịafụ ya ka m kọfọm mmịafụ ya ka m kọfọm ya ka m kọfọm nne nwa gị Adaugo Emeka na-apị gị pịmpọ ihe gosi m nne nwa ka m kọfọm ya ka m kọfọm ka ọrịa